O nwere ọtụtụ ụgha ndị ọcha ghara m na-eduhie m dịka onye Igbo. Ha erika, mana abụọ a kacha ewuta m dịka mmadụ, dịka onye omenala Igbo na-akụzi omenala Igbo. Eluigwe, heaven, nke mbụ ebe m si bịa ụwa lere akụkọ eluigwe anya mgbe e wetara ya, ha akọwacha ndị ebe m si bịa, ndị nna nna m ha sị ha nọọ eluigwe ete n'ụwa a wee eluigwe nke anyị na-ahụ anya. Anyị eme ka o doo ha anya na ọ naanị echiche ka mmadụ ji aga n'eluigwe, na mgbe ọbụla i ji echiche chee ụwa ọma, na i werere echiche nyigorola elu. Agụọrọ ha egwu sị ha, ọ dị ka m nọ n'igwe ugbu a, ọ dị ka m nọ n'igwe ugbu a, ewo, ewerele m echiche wee nyigoro n'eluigwe, ọ dị ka m nọ n'igwe ugbu a. Nke abụọ, ụgha nke abụọ, ịlọ ụwa. Onye Igbo ọwụla bịara ụwa mana a na-alọ ụwa alọ, mana nwa bekee bịara sị anyị na eziokwu bụ ndụ, na ọ bụ naanị eziokwu ga-eme ka anyị pụọ n'ohu, mana ha nwa tụrụ anyị ọtụtụ asị. Ọ na-ewute m dịka onye Igbo laa etotere m mata ee na Jerusalem a gwara anyị dị n'elu, na ọ dị na ụwa ka ọ dị. Taa wee eke ekele eketa ife ọma. Anyị na-arịọ eke nke taa sị ya biko ya kepụrụ anyị ụchụ, kepụ ekworo, kepụ anya ukwu, kepụ ụbịam, sị ya ketara anyị ife ọma. Ekele eketa ife ọma, ndụ ndụ nka nka, ndụ ga-adị Igbo, Igbo aga ala, mana mere anyị amara ka anyị mata onwe anyị, chọpụta, kwete, kwenye, kwere na ịbụghị ọbịa n'ala Igbo, ka anyị ghọtatụ onwe anyị. Ọ dịla Igbo la mma. Ise, asị m na nwa bekee bịakwutere anyị gwa anyị na only the truth can set you free, mana ha nwa atụọrọ anyị asị, ghọgbuteli anyị ịkọwara anyị na ndị nna anyị ha amaghị eziokwu. Ọtụtụ akọwara anyị na ndị nna anyị ha ga-agwa anyị eziokwu, mana Igbo gburu nze mụọ ọzọ, biko ọ dịghị otu nna gị mụrụ gị ga-esi tụọrọ gị asị ya wụrụ onye mba ga-agwa gị eziokwu. Ọ dịghị otu onye iro gị, ọ dịghị otu egbe ga-esi kpe mepụ ikpo ụmụ ọkụkọ maka otu ụwa dị. Ọ dịghị otu onye iro gị ga-esi kọta akụkọ gị karịa gịnwa. O nwere ọtụtụ asị mbụ i were akọla uche gị were ntị onye Igbo n'obi onye Igbo tinye ya anya, nwa bekee ya tụrụ anyị ebe anyị si bịa ụwa dịka ndị gboo, anyị eteela ebe a ndị Igbo, anyị amatawara e na ha tụrụ asị. Ọ dịghị ihe ọbụla ọzọ anyị na-aga ịkọ ma ọ wee laghachi na nke ahụ ndị nna anyị gwara anyị, maka na ndị nna anyị hụrụ anyị n'anya karịa nwa bekee. Na-eji ntị onye Igbo n'obi onye Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Oju ọfọ kelere Igbo, ma ọ bụghị site n'omenala Igbo, ọ dịghị otu anyị ga-esi mete ya. O doro m anya dịka onye Igbo la chọọchị ka hospital ala Igbo, mana ụjọ na-atụ m, ma na-arịọ Chineke sị ya ekwekwala ka mortuary ka hospital mbele adịghị anya, maka o nwe otu ebe a dị a na-adozi ozu ụdọ na mortuary. O rula m n'aka, o rula m n'aka, mana ndị nna anyị ha nọ ebe a tupu ya eru anyị aka kara nka ka ji isi ọ na-emekwa n'isi ike aka ala erie ya azụ ka aka ya laa n'osimiri. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo.